chai nke a bụkwa na ife mwute, ife ilu uju, ife ịkwa akwa na ife anya mmiri ndị be anyị bịakwanụ nụrụ njinji jide ebe a na ọmalịcha ụmụ okorobịa ite ahụ na-afụ ebe a na mmadụ na-abụ n'ime fa bụ ndị zutere ọnwụ fa n'aka ndị ntọrị mmadụ, ebe ndị ntọrị mmadụ bụkwa na ofu onye n'ime fa wee rie mbamba ọsọ na anụbekwa na onu ya n'aka ndị ntọrị mmadụ. O wee bụrụ na ife anụnwa na-eme na mkpọ market, bịakwanụ ka nkọrọ unu ka nya bụ ife si wee mee, dịka emere ka ndị mmadụ mata na ọmarịcha ụmụ okorobịa ite ahụ na-afụ ebe anụnwa na afọ onye nke izizi bụ Megabyte na ọnyanwa kpu okpu na ọnyanwa ka ndị ntọrị mmadụ buje wee pụọ. Onye nke ịbụọ bụ Eriri Ego, o so na onye nwụrụ anwụ. Onye nke ịtọ bụ Ọbainu, o so na onye nwụrụ anwụ. Dịka emere ka ndị mmadụ mata na ọmarịcha ụmụ okorobịa ite ahụ na-afụ ebe a bụkwanụ ndị bi Anambra steeti, kama na fa jele Enugwu wee jechaa ya wee na-anatazi n'abalị ka ife anụnwa mere, wee pụta na bypass bridge nke dị na mkpọ market flyover. N'ebe ahụ ka fa nọzi ndị ntọrị mmadụ anụnwa wee buru moto nke fa wee gbachie moto oyi ite anụnwa unu na-afụ ebe a ihu. Unu maka ndị ntọrị si emenụ, rituonu, chinye aka unu enu, chinye ọkpụ unu enu. Mmadụ na-abụ n'ime fa, onye nke bụ Eriri Ego na onye nke bụ Ọbainu, fa wee chefuzie na ebe fa nọbụ n'elu flyover na ebe ahụ jọrọ njọ ịmatukwanụ na ebe ahụ ka e wee gbanahụ ndị ntọrị mmadụ. N'ọkwa ya ka mmadụ na-aba mepere ụdọ moto fa wee si ebe ahụ wee wutuo. Amam ife ebumnobi fa bụ na ọ na fa echetaghọzi nọ n'elu flyover ka anọ, ka ọ na bụ na fa aṅụrụ mmanya, ka ọ na uche fa adịghị ya, ka ọ na bụ na chi ejigwe na fa afụsịghị ụzọ, ka fa eche nọ na mmiri ka fa ya amakpi wee si ebe ahụ wee kwutuo wee kụọ isi n'ala. Yai, Chineke nna ekwekwo n'ife ọjọọ, ife nke a ajọkakwo. Ọ bụkwa na fa ama hapụ ka fa manụ na ndị ntọrị mmadụ ọ ha tọrụcha ahụ na-alụghị ego ahapụkwa ntụ ikwutuzi kịta ọnya aka mma. Ọ bụ na ikwuturu ife ama na ịnwụ ha anwụ, iwujie ọkpa maọbụ iwujie spinal cord, ofu oyi ahụ kwa ofu nya eburukwa ọdụ ndụ ọnwụ ka mma. Nke a sị na fa wutu wee were isi wee kụọ n'ala. Onye kụrụ isi ya na ụna ama ọnụ oburu isi ya gatatigwe ya ọbara agbajigwe n'isi. Yai, Chineke nna, n'ọkwa ntụ a ka ozu fa si wee gịsalụzi n'ala ebe ahụ na onye nke bụzi Megabyte na ndị ntọrị ịtọ ji enu si na ọ gbagha ọsọ na olube elufe isi na ọnọkwanụ na moto. N'ọkwa ntụ a ka fa si wee buruzie wee tinye ya na moto nke fa bụ wee bịa na moto ahụ mmadụ ite anụnwa nọ na ya na ọka paakị kwa n'elu flyover ebe ahụ na ndị ntọrị mmadụ hapụrụ moto ahụ ebe ahụ wee pụọ. Na kịta a na-ekwu na ya bụ moto ka dịkwa n'ebe ahụ na o nwebekwe ndị bịa buru ya, ka ọ nọọ ndị uwe ojii ya eje buruzi ka a marụkwanụ ka ife meri si wee mee. N'ọkwa ntụ a ka ife anụnwa si wee mee na ụmụ okorobịa na-abụ ọnụ na-afụ ebe a bụ sọ mma abụrụgokwa ndị zuru ọnwụ fa na ndị ntọrị mmadụ na-achụfa na onye nke ndị ntọrị mmadụ bujekwanụ wee pụọ na anụbekwa onu ya na ndị ntọrị mmadụ nwa akpọbekwo ka a marụkwanụ ife bụ nsogbu fa na ife bụ mkpa fa ji wee burukwanụ ya wee pụ. Kedu na ụdị akụkọ dị na ife nke a bikonu? Okwo ndị Igbo na-emede ife a ka ọnọọ ndị Hausa amabata wee na-eme ife a, nke bụzi na onye Igbo ya afụ onye Igbo ibe ya ị na-achụ ya ka ị chụba ya n'onunu ọnwụ. Ife nke a ajọkakwa ma sigbuonu nkakwu n'isi. Okwu otu bypass anụnwa kịta a na-ekwu ka a nọkwa wee tọrọ Reverend Fada Jude ọ na ndị uwe ojii anụbeghị dị mkpamkpa na-akpa ebe ahụ ka fa jee chebiri ndị na-eme ife a ka ọ gịnị. Ife nke a na-akarịzikwa na akarị. Biko na ekene na-efezikwanụ nku aka ndị agụ na-eche mba na udo ya achị, biko nu gbawa na Ọnịcha ka unu mara ife na-eme ife a bifo ọnya bụ ife akarịkwa. Anyị wee na-asị ka mkpụrụ obi ụmụ okorobịa na-aba azụrụ ike na ndokwa, ka ndị ezinụlọ fa kasie na ife mere emego. Ọ bụkwa nna fa na-anụ nwaanyị ma na fa amụtago nwa ma na fa na-enye nne na nna fa nni, biko nu kasie makwanụ m ife anyị akpọ nke onye nke ndị ntọrị mmadụ tọjekwanụ. Biko nu werezienụ maka na mmadụ na-aba anwụgwe ka unu hapụ onye nke ahụ ka ọ nataba. Ekenekwa m unu.